EMG na-ese oge ya ọ bụ na amara na m isi nwunye mkpụrụ n'ọbụ ya na m dị ndụ isi amaka ọsụnụ gaga ele bisi gị ị ka akpọ m anya ele gị isi nwunye gị kpụrụ ọrụla gị mma ịmadụ na ọwa ọnọdụ gị na m na-eri nri taa ewezụga ihe mmadụ na-amụ ndị kapụ Imo ọ bụ isi gị n'ụwa na trọtrọ kọbọ na anyị na-eri nri asị agụ na otu ị ga-esi dakwuo ngwọrọ ọnọdụ ga-adịkwuo patetik ndị atụrụ aka ga-akụkpọ ọkwa ịhụrụ gị iwudukwa ezigbo mmadụ inwedukwa obi chọọchị ele ihe ọdọ na-enye mmiri na-awụdọ ọnọdụ gị ị ga-adakwa ribedikweni o nwebedikwe gaa na trata ị ga-ebukwa ọnụ mmadụ na alarị mma na ọwụrụ ndị nze asị alarị mma ọwụrụ ndị nze alarị mma ọwụrụ ndị nze abịa ọlụ Chineke ga-eme gbanwe ọnọdụ gị na ya wuru kem ego m ga na-ada ya were n'ọjọ gị onye ọbụla nọkọtara ugbu ogodo onye nwụrụ anwụ na-asị ya tete ya na ochie ego ọhụrụ ya kwolie Okay, let's go. All right, people, anticipate. We are coming. This is another new phase of the baking business. Yeah, my counterpart was blind and he's still blind. Sir, ma? Oh, I'm not a counterpart, I'm a subordinate. Yeah. Okay. So please expect this from us. Miss Kwekwe is here. Samagi is here. We have Osas all the way from Delta State. Where are you from? Yes, so wow. Wow. Oh wow. Hey, you okay? I'm here. I'm here. I'm here. Hi. Yes. Hi. Yes, you. Ishigama bolo onwe ya ezi mu Isho nyama. Imo kwekwuru onwe gị ugwu. Ma akwa ekwu. Ngaje. ngwana gote egwu. Ka ọ na-agata gị revive for. Ị na-aga n'ishim. Eburu m isi. Aga m aga n'isi nne m ka nna m kpuru isi ka nne m kpuru isi. Ihe wa mụrụ gị awa. Ịkwesịrị gị na-abịa egwu gara enye m hope. Your liability is my ability. Oh, is she going to win? I'm near happen to my men told no she's some. I'm on him to look out come to our business. Jam go tam. Jam go tam uri. Go. There go. Ngwan. Never quadrille. Odogu na abịa lege dike. Anya nwa pụtago. Ngwa shim ka anya nwono. Ekwe na anya nwa pụtago shim ka anya nwono ebe hụ ga. Anya nwa pụtago. Anya nwa pụtago. Anya bata. Chekwa. Ile ba anya nwa pụtale ngono. Maka onye ngwo. Iwo onye. Imo maka onye ngwo. Sị gị iwo onye. Asị gị maka onye ngwo. Mgbe ọ rụọla mgbe m na-ahụ ụzọ maka onye ngwọ ya wụrụ mgbe m na-ahụ ụzọ maka onye ngwọ ngwa na ụda anyị kpuru isi asị m iwe onye Chineke
I don't bother myself. Once we go to vacation, God brings them out. So, master medium, right? That's how we roll. We don't struggle to get it. Yeah. It flows. Yes. Someone say flows. Flows. Say, is it a guinea? Okay. Sister Rebecca. Hallelujah!